Hi guys! Today we are going to look at ilu. Yes. Gịnị bụ ilu? Ilu is called proverb. Yes, proverb. Ilu dị iche iche enwere n'asụsụ Igbo. Anyị ga-eleba ha anya, leba nkọwa ha na Bekee. Yeah, leba nkọwa ha na Bekee. Ilu bụ gịnị bụ ilu? Ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Mmanụ ndị Igbo ji eri okwu. Nke mbụ anyị ga-eleba anya bụ o ji ngazi eri chetakwa ndị ji aka. O ji ngazi eri chetakwa ndị ji aka. Ihe ọ pụtara, he who eats with spoon should remember those who uses hands to eat. What it simply means that you should always remember the destitute at heart, the beggars, you should always remember them at heart. Always remember there are some people that you are better than. Cheta na o nwere ndị ka mma. Always help them. Cheta na o nwere ndị ka mma. Always help them. O ji ngazi eri chetakwa ndị ji aka. O ji ngazi eri chetakwa ndị ji aka. Nke abụọ anyị ga-eleba anya bụ were ehihie chọba ewu ojii. Were ehihie chọba ewu ojii. Make hay while the sun shines. It simply means make your decision as quickly as possible to avoid setback. Make hay while the sun shines. Were ehihie chọba ewu ojii. Ogologo okwu adịghị n'ụka mgbede. Long sermon are not needed in evening service. Ihe nke a pụtara na ihe ọbụla ị chọrọ ikwu, kwuo ya na nkenke. Stop beating around the bush. Go straight to the point. Agwọ emeghị ihe o ji bụrụ agwọ, ụmụaka achịrị ya hie nkụ. Snake fails to show its venom, kids will use it in tying firewood. Nke a na-akọwa na etu isi wee debe onwe gị, ọ bụ na idebeghị onwe gị, ọ bụ na idebeghị onwe gị, ụmụazị, ụmụaka ejiri gị mere ihe ihe sọrọ fa, ụmụaka akparịwa gị. That's like, if you do not respect yourself, the kids will disrespect you. If you don't respect yourself, the kids will disrespect you. Agwọ emeghị ihe o ji bụrụ agwọ, ụmụaka achịrị ya hie nkụ.